Ose. Okogbu, ị ka na-ese akara agaghị m ebe a. Nwata asị leta anyị ndụ ọjọọ obodo mkpọrọ ma ọ naghị ere ego. Akwụkwọ okwu ma sị. Ụmụrị ma ọjọọ ma ara ekwo ya kpara akpara ya adịghị. Ọ dịghị m chọrọ ịdụrọ ma na ihe ndị a ata m ụtọ ike. Ongene ongene pụkwa. Ọwụ ife ọ na-akpa ọnụ ke bere yara okogbu. Okogbukwa. Okogbu. Ongene. If magi se okogbu yara beredi rakwa ha bitele jiri emefu to wee nya. Lere akọ. Eh? Lere akọ. Mma Okogbu. Nọ n'ebe ahụ. Ịmanụghụ Okogbu chọkwara iji Nkechi nwanne ya nta eke bredi kee bredi. Shawo. N'ihi na Nkechi ranụnụ sụpịrị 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 obodo a. Go bachi. Ee! Ebu nwa chọpụ nke bụ bachi nke. Ali anyị nọ. Anyị mmadụ na-eme ya eme. Anyị nọ na-akwa ya akwa. Ah, ịma na m onye mbọ. Ịtara ọsọ ga-eme. Anyị na-eke anyị sa mama ọta aka ọ dịla anya o. Ọ dịghị ife ọ ife nsọ. Mablalewa wa esa amị. Ahụ nwanne. Ah, ihe nwa hụ ihe nwa nke onwe dị nwa. Ha ngwori ya ngwori ya mmetụ akịrịsị. Mana ọ dị ịma mmadụ chere gị. Afọ. Hapụ ife ịchọ anya ọrụ. Hapụ ife ịchọ anya ọrụ. Obi adịghị mma, obi adịghị mma. Bọ, ilegodi m anya obi. Ịbanyesi ime obi na-anọli ya. Na-eji ọsọ apụ. Ife mere obi ka obi adịghị mma. Na bọ, ọnwa ntọ mpayasa nwere ikwulu ọsọ ya mkpụrụ a. Ee, m sị gị, ọfụ ndị chi ọbịa na-atụwa aka. Nke ka nke, ya okpubu ime obi ọgbara anyị. Ee, ọ na-ekpuba ya ọtakọrọ obi nkịta oyi. Na mkpele homokolobịa na-adọtụ ya ọdụdụ maka gịnị maka gịnị ya m sị gị obi adịghị mma mkụtụ ha ife o ee, obi m ọkụ egbu nne kụrọ nne m pịghala ya pịghala ya okwoghi ee mkụtụ ha ife obi m alụ ahụ ma mara yes Ụkpọ ji ụkpọ nwata ọbụ ọzọ adịghị gịnị? m na-ahọ bredi bredi mkụtụ ha ife ya mara si ebe a bụ onwe ekere nwe ọfịa ee ekere nwe ọfịa enwe okere nwe ọfịa enwe enwe ekere m sị gị ọnụ nwaanyị bụ ndị isi obodo ọnụ nwaanyị chịrị obodo a Ụkpọ ji ụkpọ. Ọmụa, oke- Ụkpọ ji ụkpọ. ụkarị marụ. Ụkarị marụ. Ụkpọ ụkpọ. Ụkarị. Obi gị adịka kulikuli. Ịwọwọ. Ee, Okogbu. Ka da obi ọdịkwa unu mma. M sị gị, obi adịghị mma. Ọkwa ịma oke enyi. Enyi gị bred. Anyị chịrị kpọtụrụ anyị ụmụ. Oke aka basa abasa. Ọ ụmụ ife ọma anyị ya chọrọ ime. Bredi okenyi m. Ọ na ya ma. Mee njidi na ama. Ọ ya. Okenyi m bredi. Kpọtụrụ anyị ya. Ị nawa kpọtụ ya. Na kpọtụrụ ịnụ. Kpọtụ ya ya pịa ya pịa ya mara akụtụ ha ife. Ee, ya mara onwe ndị nwe obodo enwo. Ọfụ ndị ichie anawa eka. Nke ka nke nna m sịrị wara eji ozugbo anakọta ndị mmadụ ala ọ bịakwana mkpụrụ anyị na-anakọta anyị ala ebe ọbụla bịa akpa bredi mgbe ọbụla ị nara bredi ọkwa ya onwe obodo ọ mara anyị ndị nta anụ nwaanyị anyị nwe mkpụrụ a akụtụ ha ife ya mara Ụkpọ bụ ụkpọ. ọmụa Ọ dịkwanụ mma. Afọ agwụla m ndụ n'ụkpọ. Gụọ bụ ụkpọ. Ee? Ọgụ bụ kulikuli. Ịgwa na ụgbọlọ. Ige bụ ọdịiche. N'ụwa. Afụla m gị, afụla m gị. M na-emekwa ya mana oyi tụ ya, usi wa ya, mma gụọ bụ ụgbọlọ. Ike ebe na-agba ọsọ egwu. Onye gara anyụ apị ya onye ahụ apịla ya oke rie ya ike na-ele ife na hapụ ya onweghị ife ọ na-eme. Nwoke nwaanyị. Ụkpọ. Onye a kpere ezi ụka o. Onye a kpere ezi ụka. Ọnwụ ife ọ na-eme ị chọrọ iso ya. Onweghị ife ọ na-eme, onye a kpere ezi ụka. Onye a nwere ike iji akpọ ndị na-egbu anyị ili. Mụ esikwa mụ amefunukpa akwụkwọ ahụ. Ngwanụ, abụ ịchọ iso ya ala nọ. Letu onye ya bụ nwoke nwaanyị. Hịgharị, hịgharị ome ọ la ya nori. Dais, anyị kọtụ ha anyị ife. Akụtụ ha anyị ife o, ya mara. Dais, obi ma ya ọlụ am. Na-aga ụda dị m mma o. Na dais ijere eme nwata obodo anyị ọ maghịsị ọnwụ ndị nwe obodo a. Ọ ga-esi obodo a. Ara anụ efe ya bred. Ebe ọbụla ọ gara bred, anyị nọ nta n'ọkwala anọ. Ya ọ bụ ngịnị. N'ogbe dị mma. Ọ bụghị ife ọrịa m ga-achọtụ na ọ bụgodị ga mgbe paak. Ọ bụghị onye m ga-agba eke kpa dị ịghọsala. Hapụ this one for ugbu a. Ịghọsala ya hapụ nke a ugbu a. Ọ bụ ọdị mma ka m laa Emeka kpọọ m. Rocks, ị chọrọ iso ya? Ọ bụ m chi iso. Ọnwụ ife ọ na-eto Ọ gị? bụ m chi iso ya. Ọ na-eghe ngịnị? Emeka m bịa ka m laghachi. Ịghọsala. O sola ya, abịala ya okwu. Anya tụla ife ahụ na ya, ya osokwa ya agaghị. Ngwa bịa na ya. Oke mmadụ. Ụkpọ jụrụ kpọ. Ndị ife a na-emetụ n'onye a. Efuna ndị jere ala asị. Ọ bụrụ anya bụ ọgụ na efe si n'ịnyịnya. Nda. Efuna ndị jere ala asị. Ị chọrọ iso ala ka ọ bụ anyị ga-ji ndị ya bụ kpuchizie oyi dị ya mara ebe a bụ okporo. Ndị ji aga eji eji ndị ya mgbe ga anụ ife ọrụ akpa ya. Efe ekpere Yere na nwa ife ọrụ akpa ya gasị nche eji ndị ya. Ụkpọ jụrụ kpọ ka mụ laghachi mbịa hụ. Chai! O kagharị mmadụ. Chekwa o, ndị ala sigbula ndị na-anụkwu n'ife wara akpa ya. Mụ bụ ụkpọ ji ụkpọ. Mmeghe anyị ife. That's obi ma ya ọlọ. Let them be a stranger in their own father's land. I say, come home, my people come home. I say, come home. I say, come home. Home is home, my Elewachi! Elewachi! My sister, Chekwa! Onye! home is home. Home is home. You can never be a stranger. Okwucha. Oke. Ịbịa. Nna ọ mara emetụ ọkụ. Eno ịbịa nụla. Nke anọ. Ana m na-emetụ ọkụ n'ọkụ udu mmiri ọrụ ekpoko m. Ọ gịnị? Ị na-ana ebe a dị na-arụrụ ọkụ ha dị na gwara kpọ gbalie elu na n'ugboro ya. Ere yi obodo. Mme m. Nọrọ n'ebe. Ị nụkwara nwa ya akpọ Nkechi. Sanụ sukuu. Ee. Mana okooko. Nukwu akwụkwọ ya beredi na ahụ were ewu ewu ya n'ime ogu. Beredi. Ọ bụkwa ara ọ na-eso. Ọ yere ya abụọ. Ọ hapụkwa na nke ka ọjọọ bụ nnukwu ya okogbo wa dị ne ndị yut ya dị ndị ntorobịa wa dị ne sịrị aha ma beredi ili ha nchi gbapụọ okogbusa na emele onye mere ọnụ eghere isi ga-akụwara abalị ogbu ọjị. Ọ n'ihi na ngwe ya adụfọrọ adụfọrọ achịtụ ya ọ ya mekwa o jiri agbachi na sarọn. M ka na-ele ha ife ndị obodo a na-eme. Ikpere ụka a na-adụfọ ahụ ndụfọ ahụ ndụkọ ma ya ema na-akpetị nki chekwa bịa. Nkechi Nkechi biko sọrọ asụ bekee mma nọ sịpịrị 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 ọ bụkwa ya na bredi na akwa eso ọkwa obodo a nọ nwa. I say, come home. Home is home. Let your children come back home to learn their custom of their land. Let them not be a stranger in their own father's land. I say, come home, my people come home. I say, come home. Home is, I say, come home. Home is home, my people come home. Home is home, my sister come home. Home is home, come home. Home is home. You can never be a stranger in your father's land. Come home. Home is home. Let your children come back home. For the whole land is not a stranger's home. Home is home. I say come home. Home is home. Don't run away from the land. I say don't run. Why do you pack all these books now? Oh, you don't understand. It is my mind. I have been embarrassed because of this language. I wish to study and understand all the languages that is in this village so that no one will curse me with it again. This book is much. We can make use of one. One is okay for you. Let's use one. Oh, yeah. Okay. So you are ready now? I'm ready. Number one. Number one. Yes. Imeragi. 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 Yes. Which means, how are you? Two. Two. Gịnị bụ efa gị? Gịnị bụ Efa gị, efa gị. Fa gị? Gịnị bụ efa gị? Gịnị bụ afa? Gịnị bụ efa gị? Which means, what is your name? Number three. Bịa. Pie. Bịa, bịa, bịa. Bịa. Pie. Bịa, bịa, which means come. Ị bụ onye? Ị bụ onye. Who are you? Ị bụ onye? Ị bụ. Ị bụ onye? Ị bụ onye. Yes. Who are you? M na-akụ gị ife. M na-akụ gị ife. Na-akụ gị ife. Yes. M na-akụ gị ife. M na-akụ gị ife. Yes, which means I will beat you. M na-akụ gị ife. I will beat you. I will beat you. Yes. And you need to beat some people in this village. Gay. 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 I didn't say gay. Gay. Gay, which means go. Go. Yes. Okay. Anaghị akpọ gị. Anaghị akpọ gị. Anaghị akpọ gị. Anaghị akpọ gị. Yes. Anaghị akpọ gị. Anaghị akpọ gị. Okay. Which means they are calling you. Language so strong. So strong. Oh, yeah. They are calling you. Isi adịghị gị mma. Is, that is. Add C, then add what? P. Is you add is. Isi adịghị gị mma. I put is. I add it with what? Adịghị gị mma. Is adịghị gị mma. Which means you are mad. You are mad. Yes. There's so many mad people in this place, but I need to see them. So, praise, as you can see, let's stop for today. I hope you have understand our language. Thank okay, you. Now. Have I'm a nice grateful. day. Thank you. Nice meeting you. You say, man, can you name again, please? Cage. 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 Well, thank you. Thank you. Wow. Grandpa! I am happy, rejoicing! Oh, goodness. I've been able to. Come here! Yeah! Come here! Viva! What's your name? Apai? No, you brass me again. What's the name, Zagene? If we found out some time, what is it? Master sees it. Sees it. Yes, I'm going to I like me feeling. The man on a I'm going to get it. Mgbe mmadụ na-akparị gị eziokwu mgbe mgbe ọchị ọchị zuma ahụ mgbe ọbụla mmadụ bịara ịkparị gị eziokwu ga-agaghachi ihu alaike m m sịrị na esi nke ka m ọjọọ bụ what is it ọ nke m nụsaziri anụsaziri gwa m gbawarịkwa ha azụ sị asị ha izipụ m si ezichizi ezichizi ama m prince ara emegbuo nke ndị obi nke ọha akpa ya ụka ọrụ ikwu emere mee ka nne m sịkwa nsị m nchechagbuo olu a sị m na-abịa akpa ya tọrọ m kpakwara ahụ Nkechi mmezighị si Nkechi mechagbu ife ọ na-eme ebe ọ prince ruru Hey, bye bye. Don't run away. I say don't run away from your land, no matter what. Home is home, your land is your land. Everything you have must come back home. Kuli kuli. Bo bo. Eh wo. Eh oku kwedoro. Eh boloma. Nọ ebe a na karị bụ ụbọchị ọma ya anyị jee ozu ịnyịnya anyị nwere ọtọ gbu ife metụ gbuo onwe anyị obi ọma taa na efu ele ozu mmadụ uwe ha kpọbarọ isi apụta ụbọchị ọma ya anyị jee ozu ịnyịnya. Look at them. I've seen them for long. That's my two friends. Stop. This is Boloma. This is I've never to know your name. This is Oh Iwo. I remember. This is you. Kuli kuli. This is the heaven man. This is my man. Bojiobo. This is you. I have been able to notice that you have accepted me. I was gonna tell you. Oboloma. Oboloma. Ewo. Eh, okukwa. Kuli kuli. Bojiobo. Igwe anyị chọrọ ebe isi anyị, anyị abịala nwa ekwentị anyị fụ ya. Anyị sịrị Okogbo o kwusara anyị onye a, anyị mee ya ife Okogbo ojo. Ịfụ na ya, Chineke kwusara ya. Anyị pịa ya, anyị akụgbuo ya, kwuru egburu ya, gbuo ya, ndị ifo. Onye bụ unu na-egbu? Ọmụ? Isi ọdụ unu mma? Onye abụ ni búrẹ́dì wo, onye abụ mmanwụ wo. Okwu a. Onye ọkwụnwa bụ. Ọmụ bụ onye unu chọrọ ikwu. Ọnụ m bụ onye unu chọrọ ikwu. Kpọm atụpụla ọzọ. Unu m ọrụ unu chọrọ ikwu. Obodo nna m kpọm alọla. Unu bịa n'okwu m. Chineke mee ifunura na ebe akpa ọ bụredi ka so ụzọ lụa unu nọrọ ebe a rachi izu unu gbuo ya eka m adịghị ya o. Bread. Ọ bụ bread, praise. Men alara kpọta mụrụ. Papa ngene. Ucha! Ucha! Ọ dịkwa mma. Nwaanyị a mmetụ n'ahụ mgbe Ifeọma a na-agbakọ ọnụ ụlọ, ọ gatụ n'ụlọ yi. Bread. Ọ bụ bread, praise. Hai! Na ifeọma emela o. Ah, ọnwụ ejula m efọ. Ah, mmanya ahụ m doro ụlọ, a taa n'ibe a na-aṅụ ya. Ọ ife aba zụọ ya. Ọnụ mmụọ papa. Nke bụ nne, nwa m anụpụla mkpụrụ na mara atabisikwa ire m. Mere ya agala akpara ife ụka m. Papa anụpụla m ebe m kpara. Gaa anụpụla nke m, anyị agala akpara ife ụka. Ama m ife mpa mba chedu m ebe ọrịa dị n'ịsa sambere usugbo okpo ụtamre n'asụsụ gị. Alụla m anụpụla m ya. Ọ ya bụ mmanya ahụ m doro ụlọ. Ọ taa n'ibe a na-aṅụ ya. Jee gwepụta ya. Were mama ya. Were mama ya. I say don't run away. Such a beautiful girl you are. Thank you. First, there's something I've been wanting to ask you. You know, since I've been coming to your place, I haven't seen your parents. Where are they? Just forget about that. It's a long story. Just forget about that. No. You don't have to forget that. I've been expecting to see them even a day. I haven't set my eyes on them. I wish to at least have a word with them. Okay. Since you want to know, I have lost my parents when I was still young. Wow, wow. It's okay, it's okay, it's okay, it's okay. Let it not be that I'm reminding you something you've forgotten for long. What about the young girl I saw you with the other day? It's my younger sister. Okay, promise, I will assist you in life. Huh? Really? Yes. Thank you. When my dad comes back, I would like to take you along with us to the US, okay? Yeah. I believe you like that. Yes. Okay, thanks. So you share up, okay? Thank you. Why not let's go to our place, because I believe that my grandparents might have prepared something by now, so we'll take it. Okay. Thanks. Okobu, okusala n'anya mmanwụ obodo a. Okusala n'anya mmanwụ. Bredi ọnwa, o jikwa ahịrị anụ ụkwụ asụsụ anyị na. Okusala n'anya mmanwụ. Mụ amakwa ife anyị na-eme eme, amakwa ife anyị na-eme ebe a. Onye anyị mụrụ ọba nkụ tụtụ ife, ya ebe a bụ mkpụrụ. Yọrọ azụ ụkwụ ya obodo anyị, ọ bụghị ya bụ ya onye abụ ya ọgwụ mmanwụ mkparu na mkparu. Onye abụ bredi ọma mkparu n'ugbo. Ugbo ojú ugbo lepụla n'enya. Lepụ enya bụ ifu. Ndị ọjọọ. Ndị ọjọọ. Ọ gaghị echegbu unu. Unu bịa n'obodo a dị nzuzugbu. Kama unu na-eche echiche ife na-abara unu uru. Na ọ na-eche echiche n'unu na-eje kosara nne na nna unu ụka. Kpọm na ha chụbata unu. Meredi! Meredi! Papa. Mma bịara. Mmiri nna gị akparịla. Ọ ka kpọọ mụ ekwentị ugbu a. Lege ihe ọlụ ahụ echi na ebe mara lege o mere. Ọ dịkwala anya ọ ka bụ ọlụ akwanụ m ma afụtụkwanụ ya ya ọfụkwanụ m makwanụ na m megha. O mere ike oge afọ m na-esef ka ọ makwa m. Gịnị bụ n'ihe akwara akụ. Ọ mara m merila ma ụtara gbụrụ rie esụsụ taa akị taa azụ ma. Ọ nnọọ. Oge afọ m obi ụtọ na-adị ya maka erijuzila m efe Mkpụrụ a mụkwa n'asụsụ a ra-asụ ya asụ ra-anụ ya anụ mkpụrụ ya ra-atụ ilu ezigbote obi ụtọ na ndị mgbe ọ na-abịa afụ m ibe m na-akọ esu mkpụrụ ịfụla asapụsatụgbukwa mfụkwa nzuzo ha m nọtụ ọnọ ole m si nọ ekarịsịtụnụ ha mmiri ya bụ kparịtụnụ m n'olu ya anyway ebe ọ sị ya na ha alụ echi ọ sị ya ọlụ ahụ ịmanụ nna gị ara ebughị onye okwu ụgha ọzọkwa ya ọ na-eme nnọọ ọ na-eme nnọọ nsogbu adị emume na ọ dị mma na ọ na-arachasị akwa na mpa ndị na omeghekwa m sị ma m lere ụmụ fim wa mega m lere tụhekwa anya wow. Aka m mbasara ọmụghị mfụ m letụtụ ife m sisi ka m pụsakwa ebe a na-atụ ofurufe kwa mfụ gasị dị asamobi ụgbọala gị kwanụ papa m sị nwa ịma na njem m lasị ọ dị m ngwa ngwa sisi ka m hapụ igbukwa oge sị ka m lasị nọ ejighị m ya lụọ ndakwa ndala n'ime gị buru onwe gị ubi obi m ọhụ m si nwata m jee gụpụsapụga ndị ọhụ nwa m ekpo kamali gidigidi nwa yiri nna ya ọ ya mere eme njekwa malụa njekwa malụa masị ha bịa fụlụ emume ka ife mba asị siri jetu ga alụa papa ọ dị m na kpọrọ gị aga nwa dị so that ime ike elebaziere gị anya ka obi adị na elebazie anya wee wee so that ime ike nwere onwe gị ị chọrọ ili mmadụ ugbu a m nọrọ eme ije ga-abịa fụ m ee ọ bụrụ na papa afịa mere bụ anyị na-ekwu gaga achekwa ibe dọkịta ji ome ike elebaziere gị anya mkpụrụ obi adị ụkwara ma mkpụrụ obi a ome ike dozitụkwa ndị kwụsịrị ndị a maka nwa amaghị praise a ugbu a mgbe ọ ka emeziwo izu ogbo pụsaghịkwa ifu nwa o ji gwọpụsa m sị ee onye mere m ji sị legịlaghị ka hapụ ya mere ya bara ịkparịtụ gharị nupere okwu rịtụka etu ya azụ ya ugbu a mgbe ọ ka emezi nke a nke pụsa na ugbu a dị na ọnụ ha anụzigwakwala okwu anyị ka ọ bụkwa nke ọbụ ịra ara nwata ya ya ọrachigo what is it what is it what is it ya bụrụ m ife chọrọ ma ka gịrị enweghị kparịa ma nke pụsa ọha ife ama eji asị ọra dị mma gịrị nwaghị biga nke kulesata ya ezi ya onye nwoke nnukwu nnukwu obodo ba nwa amị n'obodo ba papa nke pụsa na efe agbalara ibe prezident bam efe a o mela afọ atụtụ mmiri soro asụsụ ife nakwa ihe mgbere dị iruo irie indomie indomie taba meat pie papa amụ ọnla mmiri soro asụsụ a dị Papa, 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 nke 잘해봐. nke 잘해봐. 뭐? 뭐? nke 잘해봐. 응? Papa m sị nke a ị bịara nọ ebe a dị na. Ọ ṅara ame m ji bịa nọ ya ebe a. Ndị ara eletrik ahụ anaghị ya. Sị ka m bịa duwe ebe a ga na-atụ ufuru ya. Papa m sị masị ka m bịa mee ka ị mara sị Mary Praise anyị akparịla ele o jikwara ịkwa asọ m m sị ya hi yara asụkwara m ife dị iche iche dị iche from ọ bụrụ ezi m sịrị ka ọ lụọ bịa n'ụtụ asụsụ onwe ka anyị nwekwa na mmiri mkpụrụ nwa mmiri nwenyi but afụla m sị ọnụ bete egwe ya dịkwa iche ya na egwe m hụ dị ha mkpọrọla ihe n'ihi na enwere ike m hapụtaba ya ebe adịne ya ọsụnkwara ndị ndị adịne n'otu ọjọọ adịghị m adịchabeghị mma m si ya mkpọkwara laghachi so that enwere ike laghachi mkpa ọ bụ ife a na-akpọ cope to cope enwere ike cope hekwa with ndị hụ adịne ka egwe hapụ ịgbapụchagbu iche olebe adịne m si ife m si ka m bịa mee ka ị mara. Ọ ya mee m ji si si lego n'ụlọ a ga-ahapụtụ ya mere ya aba n'ụtụtụ ya o nwere ike ramụsatụ okwu ali anya ibe ọ bụ asị ala si ya ogbu ya egbu ya ọkụ ya akụ ya onwe ike larusa mmiri ya aba fụtatụ anya. So elebe dị ọ m chọrọ ka anyị gbazụkwa m ihe ruo echi ụtụtụ echi mgbe m chọrọ ka anyị hapụkwa laghachi mkpa. Ọ dị mma olu unu na-alapụ unu na-ala udo n'ihi na mgbe unu lasị unu lara udo ọbasi dị elu kere anyị ozugbo ọ na-enye ka unu na-alara udo efe Jizọs. Oh, thank you. Ị kachara ịnata ofe ike chọkwa na ha mhepụ ugbu a. Ya m fụrụ nwa ya maka m ịtụ ya. Lady, esi ihe gịnị mere? Mpa m mmiri abụọ akpara ya si etu sụkwara ya anyị na-achịkwa. Kebe olu unu na-abụ echi lụọ ọ dị. Anyị na-echetakwa na ihe etu n'ubi mesara tụkwanụ ndị na-eje ya. Mpa m ebu. So efe ọ bụla na m akwụkwọ ọrụ. Ị na-afụ m. Na ọ bụ ha na nkwa sị nna kpọrọ ha na mkpa ha lara mkpa m ụfọdụ ị na-esi ha lata. Hey, Auntie, say la in America. Yeah. Jesus. So that you go mama musa na ego yere ga kaka. Hey, obi dum to, obi dị m ụtọ nke bụ nne nwanne m nwaanyị ha akpọkwa m re igwu okwu. Eru ahala efe a na-akpọ ka eme ka ekwentị ruo ya ga. Nke ọ bụ achọkwa ịkpọ akpọkwa gị ma gaa-aza akwa. Ọ bụghị ala ụlọ unu a na-eguzi ya. Ifeọma fensala imeziri m ife ana m echefu. Ọ kpụghị asa aka gị ebe nwanne gị nwaanyị si amara onye mbụ. Nwanne gị nwaanyị bịa mee m rasụ. Kebune nwanne m nwaanyị ga-ekwere ala akwa ala bekee n'oketa akwara ji nwewo. Onye na-emetụkwanụ m ife onye na-emetụkwanụ m iri ọnụ ya bụ ara nne m na-ale mara eje erikwa n'ife abụọ nsogbu. Ife a na-akpọ ụka jee lee anya mmiri na-alụ. Lee anya mmiri na-alụ. Ife niile a na-eji eme bụ unu a na-akpọ nsogbu. Nwoke ala ụbọchị a mụrụ. Anyị na mpa m na-egosi anyị emegbuo ya. Jikere ihe maka echi. Ijoma nọ ijoma ebe esi na ya anaghị echeta ume chọtụtụ ndị maọbụ nwoke abụọ. Ọ dị chọrọ adịkwa ha ọ bụ na were ese a bụ ife ha erigbu ebe ahụ. Amaka. Bye bye. Nwanne m nwaanyị efulala uju ụlọ jikwa dịkwa mma. Nwanne m nwaanyị gama ihe general ibe kele gị gaba asọrọ m sopre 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 so ife ma dị mma o ife ma dị mma o ndị enyi m siwo na kugbu enyi m bredi efulala o ji gwa nwanne m nwaanyị gaghị ala bekee go ị na-eje ụlọ akwụkwọ akpọ mahadum ahụ agbasakwa m ifeọma ife mba dị m omime isi onye ama mma ọ dị mma abụkwa ife ndị enyi m ọhụụ si wụ aka ugbo m anaghị eme nnọọ onye eme ya obodo a ya ọ bụrụ mmiri wa abụọ mgba ngwanụ amaoje tụrụ anwụrụ nla M tụrụ ahụrụ m sara onye ha kama akpa ekwaghị ife n'isi m biko ya kpọka kpọrọ ahụrụ m laa ileta ụlọ ya m bịa nọ. Ifeọma Chineke mere mee, ọlọma Chineke mere m oo, obi na-atọ m oo, obi na-amụrị. Amaka! Amaka nwanyị ọma! Ndị atụnụgo na-agị ịnọhụ oleghị bịa. Bịa bịa bịa. Ife Chineke mere m. Asana m n'ebe m sị tụrụ ahụrụ lasị. Nna nụ ba pe bred or something kletuwa. Ese ndị atụnụ papa. Ya si ọ̀nà hụ wo ọ̀nà ekwentị nara gbarịrị gbarịrị ọ bụrụ bred wo ọsịwala rula m sị ah onye olu ebube onye ebere onye na-edu ije ana ofe ndụ na akpara m ma o nwere olileanya o nwere ike mgbe ọ ga-ala asịsị ọgwụgwọ afọ afa gasị ni nwa na-ebusara m ụgbọ ntọ malite anyị obodo regharị ụgbọ mekwere ebugharị ụgbọ ụgbọ. Thank God. Chineke mela.